Ogene. The ones. Saturday. Unfortunately, I didn't lapses. I didn't apologize for Saturday. Now, adjournment or adjustment now they are at the floor of the meeting. And unfortunately, I think the lapses and the aquature with there, so that now all applications they supposed even at that Saturday, there. So one party there now Saturday, and we'll go back. This apology can it take the part to them, and this apology can it take the part to you people today. Now, having noticed our mistake, now Abaya Ndopa meeting very short while I received my phone back already. My phone I never received for Kunanko. And intend Daniel Ndopa. Ndopa will now look at it, may agree, advice to you people, and date only Abia. Uno may accept the advice on the date. Uno feel for continuity and continue. Uno feel one resolve on that day. They close out the matter. Might be in the Kenaiba. Because now women can in their own presentation, no kunde uga abudu kweje for outside of Guagusa. 2, no kunde uga abudu kumanya egg. Now, never proportional, washing Mugaya on some work. Amuganya Papa. And they would recognize it. By the time I didn't know character today, thank God they're going to home about 4 villages not here. Igbuu no Ogene, Itu-ogbo no Ogene, Amuzula no. So plus women, so any Balopa, any major formal meeting in Dokara. What Ogene, career, get 5 phone and Malaysia the next option. In addition to what we have said here. Ogene, that was Ogene, Aji, the man. If I need to know now, any between no we are in the Ogua in the cause of Jena almost saw her the Hadia and Yashi. Ogene and Ogani to Oguna and if who engage a man would dine an apple. Gabu in a full man. Ufuguna Wama, Diabu. Nane Nawo Chuane Atu Igbuu 27 of us. And short, the only Igbuu Nana no and the Dechiani and the Obruno Okuna Dijiana Abo. Yabu
na-atụgbu anyị wepụtara okwu suspension anyị mejiri akpa adres n'ime adres okwu Ibe-ebunu na ekwurugo n'akwụkwọ ndị n'ozi na wo nyere anyị suspension anyị sure dị na onye a na-enye suspension na Igbuu na-enye suspension n'obodo ofu mmadụ n'obodo emenya mmadụ si na bụ okenye Igbo ọnọdụ n'obodo oyibo dee akwụkwọ na ya atụọ na ohu mmadụ na asaa na Igbuu n'ofu onye a na-ebudo igbudu na-akwụ aka n'oge a suspendiri bos na-abịa anyị na Tony Anozie na ogbodi chairman ma ogbodi president ma ogbodi mfu mmadụ na tụpụrụ nyere suspension n'Igbo adị n'Igbo a na-enyere mmadụ suspension unless ma n'Igbo kpọrọ ekwugharị ife o mere enye afịarịarị odifendi onwe and na president n'oshi na suspended anyị na ya bụ president about n'oshi na suspended and even na ọ bụ president na president bụ first act of equal na ogbodi ife ndị nkụzi na ụmụ akwụkwọ na relationship bụ anyị assemble majority kwue ife ya emeni n'okwu onye a na-ebudo igbudu na-akwụ aka ya bụ na o metodi ya na ndị mmadụ abagachakwana na ife ya bụ suspension ndị Igbo ndị ọna gbacha gbaa ya omenya ọchịna ya ekwughodi n'ọhụrụ ma ọ nọ n'obodo oyibo anyị techara na akwụkwọ na anyị bịaji abaga na nke na amawo azadị ogbu na okwu na bụ okwu Igbo anyị chụọ dị na agwụ bụ agwụ Oguta na Igbo abụghị social club Igbo bụ cultural society the foundation on Oguta culture and no Ogene na ezi igwe bụ the custodian of culture na onye dị nga mmadụ ji asị na Oguta ama anụ dị ife gbachara Igbo ma esemewe okwu mana ọ bụkwa ofu Oguta nụ ka onye noshi na-abụ sekretari denye akwụkwọ detara Ogene na asọspend ya naanị oge na o detara n'iwe akwụkwọ na asọspend ya naanị ọ bụ okwu Igbo anyị si na mmadụ a na-adịdị ogbede na ndị nwunye ya si na onye dị nga okwu dị adị n'Oguta bụ okwu gbasara Igbuu Society bụ ama ofu Oguta aya si n'Oguta ama ahụ dị a na nke a na-esi na-eme bụ okwu dị na Igbo ma ndị Igbo enweghị ike ibepụ ya n'onwe wu ebupụta ahụ na nke Ogene maka ọwụpụ ndị maka omenala ekwucha ahụ ma ọ jụwo pati mma ndị nyocha ife mgbago dịa nke ezi igwe in kansụl ekwucha dịa ma ọ jụwo onye si na ọ jụwo ma ọ bụja n'ode kọtụ oja maka ejemekwa kọtụ jeja ndị ọkaikpe ya chi ndị obodo ekwue na ahụ n'okwu na agbụgbọ omenala obodo anyị si ọ dị na aya ekwuliri ya maka na Oguta ama adịdị obodo n'ụzọ ndị Igbo ụnọ Ogene bụ ife butu obodo ụtụtụ dị mụrụ ọdịnala bụ n'Igbo nọrọ so ọ bụrụ na ọzọ anyị jebemere na nke si na ndị Igbo na ndị Oguta ama anụ dị ife na-ese ndị Igbo ma Ogene bụ ụdị ụtụtụ dị mụrụ ọdịnala ụtụtụ dị mụrụ ọdịnala bụ na ndị Igbo bịa Igbo asị na gụrụ ka ndị Igbo eri n'ara si onye dị ife Oguta onye dị ife emere iwu Oguta emenya ndị Igbo ji si ndị esko na-arụnye anya o ji achọpụta kwata ife anyị eme n'Oguta ejechawo
na AGM wetachi na one na ndị Igbo yeso ụkwụ security Oguta. 2 na ndị Igbo yeweta ife onyonyo diagnostic something na hospital na gụnụ ndị Oguta ji ọrụ na-eme ma ọ dị mma ọ bụrụ na ndị Igbo eji emenye na womandate chichi ngwa wuji akọstụ a wechigbuo weje na ndị okenye Igbo mmadụ 3 kwuchacha okenye ka ị na-awa anya consider na approve mmadụ 3 n'Igbo Abat Udo, Brenda Udo na George Yasara ọ bụrụ 7 million ewere aweji emeji awa approve oge emechara awa approve HDC Ogbogbo bụ the next na-emeka okwoja gbagharị isi ugwu na shede na geshiwo shi mefe na approve na eso odibo abụ odibo na wekwo na ya ebupụta atụ Igbo assembly abịa bupụta ma atụ Igbo assembly and ya bụ okwudewu were emeji adị eskonu ata eme achị na-eme anawụ nkere ebe na adị eskonu gbakọta aka si na wa na afọ na ọrụ na abụghị ọrụ abụ mmadụ ụgwọ na oge dị ife erita ego dị n'Igbo bụ eweta ahụ ka n'obodo bank akaụntụ enyere na waruna. Based on that na waruna Abat bụ okenye Igbo aya na ahụ ejide na abụọ arụ ọrụ oyi aka họpụta Idika na Ogbujigba Idika bụ ka ọ bụrụ interim secretary na Ogbujigba na ọ dịchara akwụkwọ na ka a nọchie anya njem mana ndị Igbo ya eme retify maka ofu mmadụ a na-ahọpụtarị ndị ọrụ ndị Igbo si mgba oke wo na arụtụ ka akpọa meeting ime retify ka mara ma ya daba ruo na 20th ugbu a bụ Idika bịa wite sekụl na ndị Igbo na ya enye meeting na 27 she ka deputy ife eme na meeting nụ ofu bụ iretify ndị ife na anụ na ife ndị ọzọ ọ dịcha n'ụzọ na emechara attach ndị 27 members nụ dechi ya hanya sanya she n'ife na ode na ọ dị mma na ọ dịtụrụ ofu bụ na a na-enye 2 weeks ofu bụ na a na-enye 2 weeks tupu eme 2 weeks notice na ife na-eji enye 2 weeks bụ ihe onye Igbo ọbụla ma ndị na-arụ ọrụ n'obodo oyibo ka awọkwa otu ọchị taa na ka anyị na-eme ngechi na-eme mitin ndị ya nọ prezidenti ya nọ ndị ejikwa onyonyo ife anya ozu aparticipate oyikwashia yi ka e discuss application n'ọdịna 13 applications for Igbu dịtọma eshi ife na oge eshi oyikwa Igbo ya ife ụlọ ma onye efe mmadụ chọrọ ebido mmadụ chọrọ ịtụ chọtụ ọkwa ka etu na ụzọ dị akwụkwọ erugbe na 27 anyị niile ji anyị such subvertive ndị nọ na onyonyo dumekwa 40 ojigbo ji bido mitin ọ bụrụ na ya bụzi na lefu onyonyo
China wana ya ni ifere ogo maybe election Oguta na ndi ngana bi ogwe shi ya bụ na ndị niile ọ bụ 6 or 12 for 4 naanị mụ na water ndị ugbu a nke na-abụ leta soro saịnị akwụkwọ n'ụmụala leta na-aba ijere ojishi ka ịga meeting na 27 na wee eretify ya na ka eretify ya executive ha ndem anyị nọ bụ ma abat bụ tuwo ọgwụ ọrụ na mbụ shiri etify ya ndem na tomorrow na a egosi nga ya siri ruo mma nga ya kwa n'obi ya adịwo anyị chere na ọ nwere ife etanụ o weta bụ ọtọkọ tupu a na-aba 28 oge na 2 weeks wee akwụkwọ adịghị ya weta ya atụma na 27 members na ụlọ members dịra akwụkwọ chika enye notice no by 2 weeks Igbuu dị undemocratic na Igbuu abụghị ụzọ onye isi kwuo okwu chi ndị ọzọ kwuru ya nọ nga onye isi nga ọ na-adị ya na enyi na suspension indefinite akwụkwọ ji nye suspension abụ oji meeting onye dị ife ome dịkwa n'ụzọ na ọ na-ede I have suspended you, I have done this were ya bụ akwụkwọ dịka ya anya akwụkwọ chọọ na obodo n'ịdara iwu na Igbo dịrị president and na president enwetara right ịchụpụ ndị mmadụ na Igbo n'Igbo assemblage na anụ ọdị karịa nkarị ka ndị na onye egwu na onye ekwukwa ọnwa na onye eji na-adọkpụ anyị ga-abụcha egwu eji na-adọkpụ ndị ọzọ na-eso oji anyị eso ojikwa onye Ogene. ndị ọzọ na-eso ojikwa anyị eso ojikwa na Igbo gwa m asha na obodo right suspend ndị mmadụ oji na-abụ 27 na akarị akarị ọsị na ya ekwu emenya abịawo fọm peace committee n'obi akalicha ndị isi 27 no ugboro atọ ka anọ akpa oru ọgbanụ afọ oru ya refuse even to answer si na ya egwu ya n'ife ya gbaja ebiwo ife nụ n'elu dị ndị ndọnụ ma Idika bụrụ nsogbu sekretịrị m wepụta program eji na-eje n'ihu gogo na ikpe na forum nke anyị eru ụbọchị ndụ anyị jegide rue ndị bere ya bụ ife bụ Ogbuzuru George Ọkari Diọkpara gogo bụ onye na-akwa ya bụ ozu adị Igbo okonya adị Igbo na-asọkarị Okoto na ndị ọzọ na Ikenna anyị dị 12 of us maka anyị dapụ abalị anyị bagaji ya n'Ibe-ebunu maka adamaji ya n'abalị na-efifu so ọ bụrụ na anyị ebido na kọka Igbu nnọdụ ka sekọndụ ugwu okenye Igbu sekọndụ maka na ngagụgụ ama wapụjọ ama dịdị na akwụ ozu na agba ọjị na agba ife dije so kọka ite ebido bless George anyị bido na nchịcha oge anyị fụ ka Ikenna Udo na Anayo emenya amịpụrụ dịka gbogbo fonu amịpụrụ anyị gbaja nkịtị ụzọ ọma wepụtacha ife eji na-ebu na anyị dacha abalị ụzọ ọma wepụtacha ife eji na-ebu anyị mere ife ebe merechi onyeisi ya bụ Igbo asụta zayọ chetọ ya na bebu gbogbo nnamaji ya ụzọ anya na-eri egwuru n'oke elu ahụ
and the missionary we are around six, and no one and then no so around six, maybe Amadi Mada Bravo Abba. Mamma de Mafia Podawo issue Ibe-ebunu. Na Amadi na Ozo na grave go. And he never young done it. She fed and good at the Medina Ibu. And there was suspension, 9 of them. Ibe-ebunu. That a suspension, I didn't know that. Akwa Ibu Assembly, I need to tie for 27th in you. Then Kijana Egutania Oguta. Yena Rana, Obu Pane Metrago. Okay. Obu name Metawa. Nani feel no any cost of who's any million. Yabu. She or the member or drinking. I need to go name nothing to you. Ogene meeting any suspension, no defend them. I think you're good. And then, my fan, no, I'm good. Aha, na we are to an animal, na any shika. Buma. Or brief and apple. Because, yeah, and they are upon it, and they were an apple on any do, Mogu. We fool good. And it should, and I should be. It is right now. If you're now, Madu to you, I don't know who, more no me out. Mana application need a waiter, no of the application. Nay, with the many over the president. More okay, you Naya career application, now I'm a career. Without application need is good time. I go her addressing and na Cletus work Faga that may apply for. We will only food Yam and she if Yam blues. If you leave, I talk with them and blues, we now lose Biafra. Ogene no Ibo pour Angolomo or Vita Luz. No given in Ankanich, not good. It was Ankanich. You declare which knows which you do. And sure, no me would, and sure. No one we would have known. I mentioned a certain investigation and Julia trauma torture no do you. For now, I'm aging. Near you with the court cases. And what you never do are conflict here. I wouldn't recommend Jana or you. Nobody okay, more president. In a vet application, a with application with Oshina. Yeah, before we know, I didn't Oguta. And now, I needed now to president, therefore, she Ibe-ebunu. Okay, can I go if a code of conduct? Oh, the Lama, only better this. Go better no matter what I mean for. Oh, What yes, you with them? What Because let know about it. Odishina or not Rwanda to me, I will not tolerate such subversive or uncharitable unafuna. Ganago later indicated Odishina Wama Biadi Ogene, Nubutana and the
nke na-abụ leta leta na-abat idere o ji shike ịṅa mitin na 27 ka eretifa ya executive Kenabu leta no board of call Ogene about share ma 2 weeks may extend by 2 weeks can them have participate here and the Yahweh application here what was signed by 27 members. Now, if you Well, you never even call me on phone. I thought that way now, phone funny, I got that. Who are you? Why do you ask me again? Shut up. Why should you shout here? you can have a letter and it's actually 27 members knows that she had share na Ogene Ghana is stating out the illegalities. Incredible meeting held na 27 September. No, na bu eji wepu ndemo The oldest one. eji wepu the ndemo about email appoint on the grounds that now they were not ratified by the school. Then all the anobere kuwe the other assembly eji kuwe enye ndị Ibe-ebunu suspension. Also, I know where na only doing a little would even able. So only have one day sign each other. Meeting for na go ejere meeting nu ejere na nke president bụ emudo akpochi awo ụzọ na a na-emebi meeting n'ụzọ so emeghara ya bụ meeting na nke ọnụ for 30 something edechara ahụ na forum 24 na ife ji were tifa ife bụ 12 nke na-abụ ife akwụkwọ idigadere na Yehoru Iberi alugbogo na uche steeti nnọọ ibe gogo na uche na time ote nke na n'oteti ide nke na nga na-eme n'Igbo maka ide ọja akwụkwọ iyi ya na forum onye Igbo ji ya disposed ọbịama